Akwụkwọ nke Esta, isi nke asatọ. N'otu ụbọchị ahụ, eze Ahasuerọs nyere eze nwanyị Esta ụlọ Heman, onye na-emegide iwu. Mọdekai wee guzoro n'ihu eze, n'ihi na Esta gwara ya ihe ọ bụ. Eze wee hapụ mgbaaka o wepụrụ n'aka Heman wee nye ya Mọdekai. Esta wee chụpụ Mọdekai n'ụlọ Heman. Esta wee kwuo okwu ọzọ n'ihu eze, daa n'ala n'okwu ya na-ebe akwa, rịọ ya ka ọ kwụsị ihe ọjọọ nke Heman onye Agag na ihe o mere nke o chepụtara megide ndị Juu. Eze wee setie mkpanaka ọlaedo ya n'ebe Esta nọ. Esta wee bilie guzoro n'ihu eze wee sị, ọ bụrụ na ọ dị eze mma, ọ bụrụkwa na achọpụtara m na ọ dị ya mma, ka e dee akwụkwọ ozi nke ihe Heman nwa Amedata onye Agag mere, nke o dere iji bibie iwu ndị ahụ ndị nke ya. A ga-akpọghachi ogbe niile nke eze, n'ihi na olee otu m ga-esi taa ahụhụ ma hụ ihe ọjọọ ga-adakwasị ndị m, ma ọ bụ kedu ka m ga-esi taa ahụhụ ma hụ mbibi nke ndị ikwu m. Eze Ahasuerọs gwara eze nwanyị Esta na Mọdekai nwa ya sị, lee, enyela m Esta ụlọ Heman, onye ha kwụgidere n'osisi n'ihi na o tinyere aka ya n'ahụ ụmụaka, deekwa maka akwụkwọ nri ndị ya, dịka ọ masịrị gị, n'aha eze, aha ya, ma jiri mgbaaka eze mechie ya. N'ihi na onye ọbụla agaghị eburu ihe odide edere n'aha eze ma jiri mgbaaka eze mechie ya. Emesịa, a kpọrọ ndị odeakwụkwọ eze aha n'otu oge ahụ, ya bụ n'ọnwa nke 13, ya bụ n'ọnwa Siwan, n'ụbọchị nke 3 na nke 20. E dekwara ya dịka Mọdekai nyere iwu, nye ndị isi na ndị isi nke ogbe dị iche iche, site na India ruo Etiopia, 100 ndị isi 72, nye ogbe ọbụla dịka ederede ha si dị, nye ndị ọbụla dịka asụsụ ha si dị, nyekwa ndị isi nke ogbe dị iche iche dịka ederede ha si dị, dịka asụsụ ha si dị, wee dee ihe na aha eze Ahasuerọs, jiri mgbaaka eze mechie ya. O zigakwara akwụkwọ ozi site n'ozi n'elu ịnyịnya na n'elu ehi mara mma, dịka ịnyịnya na anụ ọhịa na-eto eto, ịnyịnya ibu. Eze wee kpọọ obodo ndị ahụ ka ha zukọta, chebe ndụ ha, pụọ, gbuo ma bibie ike niile nke ndị mmadụ na ndị iro na-emekpa ha ahụ, ma ụmụaka ma ụmụ nwanyị, na ịpụnara ha ihe onwunwe ha. N'otu ụbọchị n'ogbe niile nke eze Ahasuerọs, ya bụ n'ụbọchị nke 13 nke ọnwa 12, nke bụ ọnwa Ada, ihe odide ahụ bụ na a ga-enwe iwu n'ogbe niile, nke a ga-agbasa n'etiti ndị mmadụ niile, na ndị Juu ga-adị njikere n'ụbọchị ahụ ịwakpo ndị iro ha. Mgbe ahụ, ndị agha nọ n'elu anụ ọhịa, ma ụmụ anụmanụ na-akwa akwa wee pụọ ngwa ngwa imezu iwu eze. E nyere iwu ahụ n'obi eze dị na Susa. Mọdekai wee pụọ gakwuru eze n'uwe eze nke ọcha, yi okpueze dị ukwuu nke ọlaedo, yi uwe mwụda ejikwa linin ọma na ododo mee. Obodo Susa wee ṅụrịa ọṅụ ma ṅụrịa ọṅụ. N'ime osisi ndị ahụ, e nwere ndị Juu bịara ihe ọṅụ na nsọpụrụ. Ọzọkwa, n'ogbe niile n'obodo niile, na ebe niile iwu eze na iwu ya bịara, e nwere ọṅụ maka ụmụ okorobịa ahụ, oriri na ụbọchị ọma,
Ọtụtụ ndị bi n'ala ahụ wee ghọọ ụmụ okorobịa, n'ihi na egwu nke ụmụ okorobịa ahụ batara ha n'obi.